tuturu oge ahụ Oliver Dikokwe ka nọkwa n'ọgbọ mana ọ dị m ka ọ na-abụ na-akpọbata ya ka m o kelere m gị nwa na-ege m ntị ọ hapụ ikele gị nwa o kelekwuziri mụ na onwe m kpọbatara ya owe na-ekele ndị na-amaghị n'ihi aga m adọkenye ya akwụkwọ ka ọ gazurute ike ka m wee malite na ngwa ngwa n'ihi na onye nwa kwuru okwu sị oge adị ya n'ụlọ mgbasa ozi a nke bụ ụlọ mgbasa ozi m ma bụrụkwa nke gị ka anyị malite n'otu a cheta na ọ bụ n'akwụkwọ iru akwụkwọ Facebook ị ga-ahụ nke m onwe m dọbara gị ebe ahụ ya bụ gaa ka ịpịa Omega 101.7 FM ka ịgụta akụkọ nwere isi akụkọ nke m onwe m dọbara ebe a ịgụọ ya ime ngwa ka etụtụtụ nke gị n'iru akwụkwọ Facebook ka m wee gụchapịa tutu nchịkọta na nke tata ka isi otu a malite oge asụsụ ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu ị gaghị echekasịzi onwe gị ma ọlị oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu sonyere na anyị ọ dị mma kpọmkwem dịka m gwara gị anyị amalitela akwụkwọ izizi anyị ga-eleba anya na ya na nke tata bụ akwụkwọ akụkọ Vanguard otu aka isi amalite Benue government to EFCC allow us attend to humanitarian crisis in state. Ọchịchị steeti Benue na-agwazi ndị ụlọ ọrụ ahụ na-ebu agha emegide mpụ na nrụrụ aka ego ala anyị bụ Economic and Financial Crimes Commission ka ha hapụ ha ka ha jiri aka ha hazie ihe na-eme na steeti ahụ ọ kachasị enweghị ezi nchekwa. Children's Day, Abudrazak greets Kwara children assures of equal opportunities. Dịka na-eme mmemme imerube ụbọchị ụmụnta na tata a na-akọwa n'Ọchịọha steeti Kwara na o kelele ụmụnta na steeti ahụ wee sị ha ajisike o kwekwara ha nkwa na ya ga-enye ha ohere dịrị ha iji bụ ihe ọbụla ha chọrọ ịbụ. Alleged fraud, court rejects Okorocha's bail plea. A na-akọwa na dịka ọ gbasatara ebubo nrụrụ aka ego nke a na-ebo aka chịbụrụ steeti Igbo bụ Owele Rochas Okorocha na ụlọ ikpe ajụla na ha agaghị enye ya ntọpụ. Jonathan recommends removal of section 84 of Electoral Act. Onye chịbụrụ ala anyị na mgbe gara aga bụ Goodluck Jonathan o kwuola sị na ya na-akwado ka ewepụ ngalaba ya bụ iwu nke agba nke 84 dị n'ụkpụrụ na usoro nke ntụziaka n'ala anyị.
Breaking, Abaribe dumps PDP, resigns as Senate Minority Leader. Ana-akọwa na enyi na ya Abaribe n'osina na otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party wee pụọ ma gbakwazie na ya arụkwaghị dịka onye ọchịọha nke otu dị na opekata mpe na ọgbakọ omeiwu etiti. PDP primary serving Imo senator rep member defeated. Ana-akọwa na dịka ọ gbasatara nhọpụta ime obi nke otu ndọrọndọrọ ọchịchị PDP mere na steeti Imo na emeriela Uche onye gụcha nke na-anọchite anya Imo East Senatorial District. Ọ dị mma Uche meriri eze nwa onye wuchi. Gaa n'akwụkwọ akụkọ Vanguard ka gụọ ya nke ọma. Nigerian online prayer platform hits 481.4 million views, 244 million participants in 6 months. A na-akọwa na usoro ekpere nke ọgbọ ọnyanwudido nke ala Nigeria na-enwetala ihe dịka mmadụ dị nde 81 na ụma 400,000 bụ ndị na-esonye na ya bụ ekpere. Ebe a gụtakwaziri mmadụ dị 244 bụ ndị na-etinye ya bụ ekpere a na-ekpe gbasatara ala anyị na ọgbọ ikuku nje ozi. Aka m nakwa n'akwụkwọ akụkọ Vanguard dịka o jiri nkeji 27 gafee elekere 2. Insecurity, take over forest swamps used by gunmen, Sultan Task FG states. Nke na-akọwa na onye eze ọdịnala nke steeti Sokoto aha ya bụ Said Abubakar ọ gwala ọchịchị etiti nakwa steeti dị iche iche ha mara ebe ahụ ndị omekome na-ezo n'ime ọhịa ha ga-awekọrọ ebe ahụ niile. APC primary, I'm ready to serve, not to make money. Tinubu. A na-akọwa na akachiburu steeti Lagos na mgbe gara aga bụ Bola Ahmed Tinubu ma bụrụkwa onye ndu ndị otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress APC nọ na-ekwu na ọ bụghị ka ya gakpa ego ka ya ji chọọ ịchị ala Nigeria kama na ọ bụ ka ya hazie ihe. Ọzọ dị m n'aka na-ekwusi Mr. Ibu back in hospital again. A na-akọwa na John Okafor onye omejije amara na ọ lachigakwa n'azụ n'ụlọ ọgwụ. Amaghị m ihe kpatara nke mana gakene na akwụkwọ akụkọ Vanguard ka gụọ ya nke ọma. Ọ dịkwasị otu m ga-agụ ebe a ka anyị wee baa n'akwụkwọ akụkọ ọzọ. 2023, how PDP governors frustrated Peter Obi out of the party. 2023, how PDP governors frustrated Peter Obi out of the party. Nke a na-akọwa na ya bụ ntuliaka elu nke a na-akwadobe ime n'afọ na-abịa abịa n'etu a n'otu ọzọ ka otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party si wee nọọ mee ka ike gwụ ọchịọha steeti Anambra na mgbe gara aga Maazị Peter Obi nke nweburu mmasị iji ọkọlọtọ ahụ wee zọọ ya bụ ọkwa ọchịchị. Children's Day, Children's Parliament makes case for child protection. A na-akọwa na ngalaba ụkpụrụ na iwu na-echekwa ụmụntakịrị n'ala anyị na ha amalite na nnọọ na akpọ ganigani ka a ga-esi wee nye ụmụntakịrị ezi nchekwa n'ala Igbo Nigeria. 2023, court stops INEC from recognizing Obaseki's ad hoc delegates. Nke a na-eme na steeti Edo. A na-akọwa na otu ụlọ ikpe akwụsịla na ọ bụghị ndị ahụ ọchịọha steeti ahụ bụ Godwin Obaseki họpụtara
bụ ndị ga-aga mee ntuli aka elu nke ime obi ma ọ bụghị ha ka a ga-achọ ka ha mee ya. June 1, date for Kada in Lagos. A na-echetara ndị na-agba ndị ji ọgba tumtum akpa ego na steeti Lagos ka ha mara na ọ bụ na abalị mbụ nke ọnwa na-abịa abịa ka enyedebere ha ịpụ n'okporo ụzọ. Etu a ka m si ya n'akwụkwọ akụkọ Vanguard dịka o jiri ọkara gafee elekere 2 n'ụlọ mgbasa ozi nke bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị Omega 101.7 FM. Awụchala m kpọmkwem n'akwụkwọ akụkọ Daily Sun. Otu a ka si amalite. Osinachi's death, FG slams 23-count charge against husband. Nke na-akọwa na ya bụ ọnwụ nke onye ọgụ egwu amara bụ Osinachi nwụrụ n'ụlọ ikpe ewepụtala agụgụ ikpe ụzọ 23 megide di ya bụ Peter Nwachukwu. Breaking news: road to 2023, Jonathan eligible to contest court. A na-akọwa na otu ụlọ ikpe dị na steeti Bayelsa ya bụ Yenagoa kpọmkwem ekwuola na Goodluck Jonathan na o tozuru etozu ịzọ ọkwa onyeisi ala n'afọ na-abịa abịa. NUT president emerges as APC Guber candidate. A na-akọwa na dịka ọ gbasatara onye ga-achị steeti Kebbi na afọ na-abịa abịa na otu onye bụ onyeisi otu jikọtara ndị nkụzi na steeti ahụ abụrụ na onye nyere ọkọlọtọ iji wee zọọ ya bụ ọkwa. N'ọdị ma ọ bụrụ gbaki na-esonyere anyị ọnụụlọ mgbasa ozi Omega 101.7 FM nke bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị oge isi akụkọ dị n'akwa aka ala jee na iru akwụkwọ Facebook ka ịpịa Omega 101.7 FM ị ga-ahụ isi akụkọ dị ebe a kịtụtụtụ nke gị. Abụkwa m onye nke gị na mgbe o ji abụ Nwannukwu Chirotalu. Strike as to disowns 34 billion naira FG Lajes. Dịka ọ gbasatara ịkpọ ọganigani abụghị ọrụ ha na-akpọ otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị ka a na-akọwa na ha ajụla anya bụ ego dị ijeri naira 34 ọchịchị etiti na-akpọ ha aha na ya. Enugu Giba, how Peter Mba emerged PDP candidate. Nke a na-akọwa otu o si wee bụrụ Peter Mba bụ onye nwetara mmeri na anya bụ nhọpụta ime obi nke emere maka onye ga-eji ọkọlọtọ PDP ya People's Democratic Party wee zọọ ọkwa na steeti ahụ n'afọ na-abịa abịa. APC presidential primary, Lawan Oshibajo, Tinubu Amechi Onu Umahi look strong amid Jonathan Joka. Nke a na-akọwa na ọtụmasịghị na onye chịburu ala anyị na mgbe gara aga bụ Goodluck Jonathan egosila mmasị ya iji ọkọlọtọ APC wee zọọ onye bụ ọkwa onyeisi ala. Na ndị anyị na-akpọrọ aha bụ ndị a na-eche na ọha ma nwere ike inweta mmeri ire itozu etozu karịa Goodluck Jonathan. Amaghị m onye na-ekwu nke a gaa n'akwụkwọ akụkọ Daily Sun nke gụọ ya nke ọma. Whoever emerges in PDP will win in 2023. Ohu Abunwa. Maazị Sam Ohu Abunwa, onye nwere mmasị ịzọ ọkwa onyeisi ala n'afọ na-abịa abịa, na-akọwa na onye ọbụla bụ onye otu ndọrọndọrọ ọchịchị ya bụ People's Democratic Party ga-ahọpụta na onye ahụ ga-achị ala Nigeria. Political tsunami hits Anambra PDP as 9 NAS Assembly aspirants withdraw from primary, others quit party.
a na-akọwa na ihe gbasatara ndakpo na ọdakpokwala otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party na steeti Anambra dịka mmadụ iteghete bụ ndị nọ n'ọgbakọ omeiwu etiti hapụrụ otu ahụ ebe ndị ọzọkwazi na-amaghị aha ha sikwazi na otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party na steeti Anambra wee wụpụ. Abụghị m na-ekwu akwụkwọ akụkọ Daily Sun. Awụcha mkpọmkwem n'akwụkwọ akụkọ Guardian. Akụkọ iziziri m n'aka na-ekwusi Peter Obi lacks integrity, wouldn't have won PDP presidential ticket. Wike. Ọchịọha steeti Rivers na-ekwu sị na ọ dịghịrị mgbe Peter Obi kara inweta ya bụ akwụkwọ ikike iji ọkọlọtọ People's Democratic Party wee zọọ ọchịchị. Wike, ọ bụghị m na-ekwu, nyesom bụ aha ya. Supreme Court dismisses Amechi's appeal against 96 billion naira fraud probe. A na-ekwu n'ụlọ ikpe ekpecha ọgwụ ekwuola na iwuriri bụ na minista na-ahụ maka njem ụgbọala ala anyị na mgbe gara aga bụ Rotimi Amechi ma bụrụkwa kachiburu steeti Rivers na o nwerere ụzọ ihe ọ ga-akọwara ụlọ ikpe gbasatara anya bụ nrụrụ aka ego dị ijeri naira 96 a na-ebo ihe ebubo na ọmara maka ya. Supreme Court affirms 6 billion naira damages against ISIAKUKO Peter side for defaming Peter Odili. A na-akọwa na ụlọikpe okpecha ọgwụ na-ekwukwazi na ISIAKUKO Peter side bụ onye bụbu onye nlekọta n'ụlọ ọrụ Nimasa na mgbe gara aga na ọ ga-agarịrị were kọwaa ihe kpatara o ji wee katọọ akachiburu steeti ahụ bụ Maazị Peter Odili. Ka m gụchapụrụ gị ole na ole fọrọ m n'aka n'akwụkwọ akụkọ Guardian. Uba Sani emerges Kaduna APC governorship candidate. A na-akọwa na ya bụ onye omeiwu nke na-anọchite anya etiti steeti Kaduna n'ọgbakọ omeiwu ka a na-akọwa na ọ ya na onwe ya zibụzi onye enyere ikike iji ọkọlọtọ All Progressives Congress wee zọọ ọkwa na steeti Kaduna. Aha ya bụ Uba Sani. Police kill one, arrest 6 suspected bandits, recover 210 livestock in Kaduna. A na-akọwa na ndị uwe ojii egbuola otu onye ma nwụchikọ mmadụ 6 a na-enyonyo na ha bụ ndị omekome ma chitakwa na ma anụmanụ a na-azụ ruru 210 nke a na-eme na steeti Kaduna, obodo Karu. Ọ dị maka nchịkọta ya dịka m hụrụ ya n'akwụkwọ akụkọ Guardian. Ngwa ka m mara na enwere m ike ịgụrụ gị nwantị n'akwụkwọ akụkọ New Telegraph. Mana tutu mme nke a, akara ekwentị ị ga-eji nweta m bụ 08151101777 maọbụ 09071121017. Ọ bụrụ na ịkpọ m ịgbanyụ igwe okwu gị ma tutu mmalite iburu oku gị,
ọ ga-amasị m ka ị gere ọkwa dị oke mkpa. Ndị abụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08155017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwasị isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji gị nwere iji tụtụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe emereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omeka 101.7 FM Umoju, ohere ọma maka ọchịchị onye kwuo uche ya. Anyị ma dịka anyị na-eche ka ekwentị anyị ka anyị nweta ozi n'ebe ahụ, ka anyị na-eleba anya n'ihe dị na akwụkwọ akụkọ New Telegraph. Gentị, ASUU, no government had ever released money to improve public universities without our struggle. Dịka m gwara gị na ha na-akọwa na ya bụ ego dị ijeri naira 34 ọchịchị etiti na-ekwu na enyere ha na-akọwa ya ebe a na enwebeghị mgbe ọchịchị ọbụla nyere ha ego ma ọ bụghị na ha buru ụzọ kpọọ ganigani. Nke a bụ otu jikọrọ ndị nkụzi mahadum na-ekwu. Children's Day, Buhari pledges to prioritize child education. A na-akọwa na dịka a na-eme mmemme icheta ụmụaka na nke tata na onyeisi ala bụ Buhari na o kwela nkwa ka o leba anya ma nyekwazie nkwado pụrụ iche n'ebe ọ gbasatara ịzụ ụmụntakịrị n'akwụkwọ. Zul 2023 Zulum to Oshibajo Amechi Tinubu, I won't be vice president. Nke a na-akọwa na dịka ọ gbasatara nhọpụta onye isi ala a ga-eme n'afọ na-abịa abịa. Babagana Zulum Ọchịọha steeti Borno ekwuola na ya agaghị abụ osote onye isi ala. Ọ na-agwa ma Amechi ma Tinubu na-agwa ụmụ osote onye isi ala bụ Yemi Oshibajo eleghị anya ọ bụrụ na ha na-enwe mmasị ime ya osote ha na ya agaghị abịa. Ọ dị ka aga m eje na iru akwụkwọ Facebook ka mmara ndị zitere anyị ozi ebe ahụ, n'ihi na ana m agbalịsi ike ka anyị wetara echiche gị n'ebe ọ gbasatara oku ekwentị, mana ọ dị ka o nwere ka o si ada n'akụkụ ahụ.
efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa ịkpọ m gbanyụọ igwe okwu gị ka anyị wee taa ntị nke ọma ebe a. Onye ka m kene? Nnọọ, aha gị na ebe isi akpọ m? Nka n'onu gị dede nke nkene gị ka nnọọ. Gbanyụọ igwe okwu gị, ọ ga-agbanyụ igwe okwu gị o. Ka n'onu gị.